Igbo siri na Chukwu ọbịa na n'oji okpero na Chukwu madụlụ okwu riri na ya Chukwu do nka na Chukwu lobewu okpero n'onwere obodo a na-akpọ bụ arọ Chukwu si na Chukwu si ọcha mana ụfọdụ ụbalụ na-akọwa ha ụfọdụ afọ oyibo onye ejula asụsụ a na nna ya ofụfụ ọ ghara ịdụ ka ọbịa na na-amụrụ ya weburu ka ndị esi agba Igbo siri na nna ha mere alụ na ndị ọcha arụ eme njọ mana obu na igwe bụ ọcha na-alụsa je na-abịasị ọgụ na mba niile mgbe agha alụlụ na ya ele ha ele agụba akwụkwọ nsọ niile si ibe ha fafafafafafafa ebe a na-agụta alụkwọ nwa na-azụ ofofofofofofofo ọdụka ofufe nsọ ọgwụzi maka agha ebe a na-akọrọ ịkwafu ọbara aka ugbo na-ebo ndị mụ ha ebubo asị onye ụlọ mmadụ bụ onye ilo ma oke ara mụ anụ ọzọ onye Igbo si na ọ razi agụ mmụọ ma na-ejikwa ozi ọma ka efebe Chukwu ajụọ ya onye bụ Chukwu ọ sị na ọ bụ mmụọ Igbo jụla asụsụ si na ndị mụ ha weburu ka ndị esi ekwe na mmọnwụ nde na-ekwu n'onu nde ige ntị ebe onye Igbo na-ekpe ekpere ọ na-akpọsị agbụrụ udo na n'ọcha ọ na-akpọsịsị otinye ịnyanga na-akụrụ ya aka odebe isi ka egwu a na-akpọcha ọ na-amụ amụ siri n'ugo malụ mma si be ndị ọcha ele jọrọ njọ si n'obi nna ya mana ọkpọsị kata ndị ọcha mkpọ dị m onye dị ike kpọ dị m ogeri ụmụ ha bụcha ndị ekwensu ka nna akpọrọ ha gbamarọ na agbụrụ ndị ọcha na-edere ha n'akwụkwọ nsọ na ndị egwu ndị ojii nọ n'ọkụ mmụọ ụmụaka ibunye ugwu ha ndị ọzọ si n'ọchabịa ka aghọrọ ya ji onye bụ idola ekpere chọrọ mmadụ tupu ọpụta mmadụ ọzọ wuo ebe nna ya zọwuo ekwensu n'ụkwụ zọwuo ndị isi ojii na ekpere Igbo na-enuje ebe otu onye maka esi akọcha ndị ebe ha egwunyekwuo obe nsọ na be ya abata okwu agwụ ya afụ ya mbụbu udo ọgwa nụrụ anụ azaba afọ oyibo ọbụbụ na-agụ agụ ụgwọ nsị mana nsị zuru ya ruo ọkwa erie n'udo ọdụ ka anya fụrụ nwaanyị cheta ife ọ na-ekwusi n'ọnụ ọ ya tụzi ndị nwunye dị ya afịa ndị atakọdele ndị Igbo ma ha ebe anyị nọ n'iyi abụ ebe a na-akpọ ụgbọ Idemili onye abụ mmụọ ya bụ ụzọ richadaji olichaji mmụọ ndị ọzọ weriwe House of Sewa Entertainment, Sewa ENT TV, promoting African culture, custom and tradition. If you love what we are doing and you want to support what we are doing or promote and advertise through this medium, contact us on the numbers displaying on your screen. To watch more videos, visit our social media handles. Subscribe to our YouTube channel at Sewa ENT TV.